Biko nwanne m, make sure na watch this video to the end ka ị nie nwanne anyị nwoke Mathias Ezeaku. Ofu ndị anyị egi heaven free of charge. Ofu ndị anyị sị nọ na gị na ha ya nọ n'eluigwe chọkene visa eji ejebe. Onye gwara gị na ịnwe ọta gị na ya nọrọ heaven chọgodo visa Germany today. Ọ bụ na ị nwere millions of dollars naira na account, Germany will never issue you visa. America will never issue you visa. London will never issue you visa. Rome, ebe si butere Catholic Church, amanye visa tat. Ọ bụ na ha confirm of millions of naira. Eweri ayi, neka buy the dirty everywhere. Onye ochi dị happy, bi ebe dị otu a, maka na ọ ma na enwere ebe ọzọ ka ebe ha mma. Na ọnwụ echewebe ka ebe ha mma. Mana jee obodo Igbo, ichi nye mmadụ punishment si ya je chụọ aja. Enwere bi ya azọta aja, enwere bi ya afọ aja. Ha wee jidebe ha dozi ichie wee gwazie gị n'ụwa na-emebi. Onye ojii mepe anya, tete n'ụla, si n'olu pụọ. Si n'olu pụọ, n'oge nwanwụ maka onye ọcha. Enwere onye ọcha nwụ maka gị. Enwere Jizọs na-abịa ọzọ. Ọ bụ na mmadụ si gị chere ya na New Pass, i wee chee ya 2 hours ịfụrụ ya. Or we did worried. Yes. Mananka asking us since 2,000 years ago, ka onye Igbo nọ na nche na-eche ọbịbịa Jesus. Jesus abịala. Jesus abịala. Onye ochi ka nọ na nche, nna m anwụọna, mụ na onwe m na-achụ 40 years ọsọ, diọkpara m kịta na ha achụ 10 years ọsọ, nnọchakwa anwụọ sịkwa diọkpara m chewe Jesus. Ya chewekwe Jesus na-agbapụ ya n'isi gị. Gbapụ ya n'isi gị. Igbo tete n'ụla ije na mortuary tata ndị na-anwụ na Bible 25, 30, 26 years. Before ndị ọcha abịa, ndị nna nna anyị nwere ndị bịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ndị na-agwa anyị ọya melefaja nọrọ 140 years, 130 years, ọkwa eziokwu. Ndị ọcha wee bịa wee train criminal bandits akpọ reverend fathers and pastor. Ha wee jide ihe niile na ya saa tata gịnị na-eme? Nwa 15 years ọnwụ, 18 years on, kidney failure everywhere, liver problem everywhere. Omi Bokunianu. Here, Christianity business from Rome. Christianity business from Europe. Onye ochi biaba slave check for 400 years. Chieta zugwa gị na onwere onye ọcha nwụ maka gị. O ka o merie gị anya ka ihe riches na echiche maka ogbugbu ha gburu gị during slavery. Iju onye ochi ọ sị gị na ya na-eje n'igwe na ka mụ na gị si daa atịtị ịnwe ọkịta gị na onye Switzerland na ọ n'ofe n'igwe. Shameless idiot in Africa. Onye ojii onye atịtị na ka ba anyị dị ịnwe ọtada gị na onye Finland gaa n'eluigwe jee biri. Hopeless human beings ndị ojii onye ndị ọcha mere anyị na ka ba anyị dị deti mụ na gị nwe ọta gị na onye Switzerland eje biri, gị na onye UK eje biri, gị na onye Germany eje biri n'eluigwe. Nwanne m eri ga-eri.